Mazi Ifeanyi Mazi gịnị? Ịmụ ile ọkụ be nnọrọ ebe a na-akwọpịa na-asị maazị. Ibu elefant debe ebe a ka hippopotamus. Keke ọ gbasara m? Kedu ebe ọ ka ibiri ife si n'ezinụlọ m kama na okenye aha owu ibe. Ọ nsogbu itili nka nọ na na-aga ka onye isi adịghị mma. M na-aga n'ụzọ ana m eme ntamu. Ife abụrụ ife maazị. Nwaanyị a iburu dobe ebe a ofu nne etinye na nke ịkwanyere m. Ọ nke inwe bad luck ịnọ ebe a na-akwọpịa na-agwa na kemgbe nke ibu iri nji wee bata be m ama ọ nọ hippopotamus ka ọ gịnị nwa ịmụkwara Agnes anana ọ na-ananụ celebrate anabụghị m nke njere ejewekwa m ọzọ ọdụ one nwunye gị na ịnụta ọzọ tuchi anya ya ekwere m anya maka ndụ ogologo ndụ gịnị nke ọdụ ndụ ọsị m ndụ ogologo nye nwa mgbọtụ na ọ dị ka ihe na-eribe na akọsọ na-ekwu okwu butegodu buda ọ dịkwa ọnụ ma brand chelugodu na mgbe eji ekwu ya na-eteka na-ekwu okwu godo ịfụla akpa nkwụ ka nchirigodo akwụkwọ nri gegwa gịnị macha n'ọnụnụ ịchọ anụ emerighị anụ nke ọ nke imere m anụ njidegoro nke a wee na-edi ọ nke ezigbo aga edo nna ahụ na hippopotamus nwanne eke ịlaịlị m ọbịa be were ahụrụ anyị otu ebe niile otu ụbọchị lalọrọ chụpụ n'ụlọ mkpụrụ were otu ọkpa ya dọkwasa dị n'elu anwụchana m mbọsị ya mana nke ịnụ nwaanyị ọzọ ị na-ekwu nke ịnụ nwaanyị ọzọ ị na-ekwu nnụọ ya ọ dị ịtọ